need that land. That land, I need a wallet. I need that land. I need that land for the elders. They say they will not give me the land, but I need it. And I need the help of the youth for them to help me out and protest our land. I need the land, pa. Alaji. Give it the land to the matter. But when people will come before, disappoint us. Which one we could do? You're not a good man. Me, that better Elijah, I'm not the disappointed person, pa. For that, I will build cattle ranch for owner. I will build rice plantation for everybody will let. See, my brother, me na good Elijah, I be better person, pa. I be better person. I not going to disappoint anybody. But that is the hair for me, pa. I not going to disappoint anybody. Just to me and see me, pa. Ibuka, come and get foresight. Our people will always see their paper than this. Well, you're not supporting ourselves. See your ready for village now. Who help us? Talk, sha. But Alaji, no be to give you the land in the matter. But our elders, they no go agree. You know the kind of people we have in this village. I know them. See, let me tell you, that one is small something. If you, the youth, can support me one by one, and protest against the elders, well, that land is my own. I will get them once and for all. No issue. Youth is better than the elders, so no problem, pa. Can I just look at this man is making sense. Ijoma na Ebuka. Ijoma na Ebuka. Usano kono bia. Kono onye ugwu. Ijoma na Ebuka na onye mmadụ abụọ ndị nwoke m tụkwasị obi na ihe ha na-eme o. Ọ dịkwa bụ nwere ihe ha na-eme. Ka ha na-eke ego. If you say so, no problem. After Ijoma, I dare you know. I did it too. Hey, me, moi. Ano me. Ego le ke ego maka ya. Esom. Ana m ebe ha anọga mụnụ nkwukwu okwu ego. Kesa adege mwa. Adege. I can even bring the money now, sir. That is Alaji. Yeah, it's the money. It's the money for this job. I get them. Woo! Mama kubwa Chineke akpọgọkụ. Youth leader lekweghị. Iwe onye isi ndị ntorobịa n'obodo anyị a. Mana onweghị ịma. Onye isi ndị ntorobịa ebe ka anyị lekweghị gị irela onwe gị. Iwu nnọọ ịdị nnọọ ka nkịta. Tara mgba dị n'olu. Ihe na-eme gị. Achọghị m ikwu maka gị nwa. Ana m ebe a na-anụghị unu nkwu gị. Unu eriela onwe unu. Ree obodo unu. Riekwe ndị obodo. Riekwe ihe a tụkwasịrị unu n'aka. Ihe unu na-eme m. Maka obere ego a onye ugwu a wetere ka iji ịkpọ m aha Chineke akpọọ gị ọkụ. Maka obere ego o wetere ka iji ree onwe gị. Ree ala nna gị. Ree ụmụnne gị. Rekwa ebe siri bịa. Ihere gị na-eme m. Ịchọ m ịsokwa ya. Nsogbu adịghị. Adọrọla m nke m. Maala jee ndị obodo ihe gị na Ijeọma nne gị. Unu chọrọ ile obodo anyị, unu chọrọ iresi onye ugwu a. Nsogbu adịghị. Apụọla m. Onyi, don't worry. Wale, don't worry. See, leave her. She's also a youth and she'll be helpful. If you can convince her, she can also join us and win this battle. See, you will do one thing for me. You both will do one thing for me. You will mobilize the youth for that.
I will give you both 100,000 naira. Hey! I will give you both 100,000 now. Wait, wait. You mobilize the youth against the elders for me, for me to win that land. I will give you both 100,000 naira. I like it, sure. I like it. Let me tell you that I'm serious in what I'm saying, pa. Well, let this one and hold it and wait for my returns. Tell you that I money is everywhere. Madam, I will do you better. Correct. I will do you correct. And you, young man, this is your own. Alaji. See, like this now. Yeah. You don't get the land. Police. We know how to take. Then go agree. Listen, your father is one of the elders. Your father is also one of the elders. I say no get problem. You get your brother will be you. When this well down. When this everybody. Yeah. No problem now. Then you go and meet them. We'll call you. No problems, pa. I think we need to convince. But I will just collect money. No, but this girl will not understand. Wait. Hey! Lekwego. Hey! Lekwego. I don't know. Ego. Hey! Ano mmadụ abụọ ndị ahụ ọchịchara mere ihe bụrụ oke. Ha mee ihe ha akpa. Chọrọ ihe obodo anya. Hey! Echi! Okay, there. Yeah, again. Nah, I will take that money. I'm going to get you back. I just get you. Yeah, we take that money. Kai ke ya biko ya na ele m anya na. Oh, ị na-eke gịnị? Wepụta the money. Ijeọma, ị ṅụrụ ije okwu. Nwụrụ gị, ọ wụrụ m nwa nwoke mama wụkwara gị maka enweghị ike ịwụ gị. Gere obodo ya ree ndị bekee ya. Aga m awụ gị. Mana m wụrụ gị ka m siri kwuo mama wụkwara gị agaghị m emepe ọnụ kwuo. Akparịkwala anyị. Ọsọ akparịkwala ya. Akparịkwala ka hapụ were aka ntị. Ịka mma aka ntị. I will give you all slap. Lekwe ebe a. Mortuary. Lekwe ebe a. Hospital. Bring that money, I beg. Onyo, or man, I'm just not that. No, I'm not booking a business. Just ban on it. Let's go on. Ichiri kwoku. Inwe do ni je kwoku. Onyi isi ndị ntorobịa. Hey, akwanye ndị Igbo na-akpọ elema youth leader. Oh, youth leader ka ewu. Ili dị ihe m na-ekwu dị ekwu, gịnị dị ka m na-ekwu ekwu. Ntụkwasị obi na n'anya ndị be ka anyị nwere na ihe gị. Nye gị onye isi ndị ntorobịa ịwụọla ya n'ala. Were ihe ile wee gaa n'ime ọhịa. Onye ugwu shieshi bịa. Gwa gị na ọ chọrọ ịzụ obodo gị. Iji wuru onye iberibe. Gị kwuru n'ihi obere ego o mere gị n'ihu. Rere onwe gị. Echetaghị m otu ndị ọcha chiri bịa. Nara anyị ka anyị nwere were ya ala. Onye ugwu abịakwala. Maka ego olekwa na ego na-eke ekwu okwu ya. Ị ga-eje ere onwe gị. Ị ga-eje ere ala nna gị. Ị ga-eje ere ụmụnne gị. Maka stop insulting. Akparịsịla Ebuka, bring out that money. Mgbaga kwuo gị ntụọ gị ya. Ijeọma, ịnwa wepụta the money. Okay, unu abụọ chere kwasị m ọgụ. Wepụta that money. Lekwa ije pịa aka n'ara. Maka ka gị pịa aka n'ara. Mma gị nkịtị gị pịa aka n'ara. Ebe unu abụọ bezi ịlụsị m ọgụ. Aga m eje ka nchekwa ndị obodo ihe unu abụọ ọrụ gị. Ebe acha ka m kwuo okwu ka anyị mechie ya ugbu a na unu achịbasị m ọgụ. Abụghị ama atụ. Onye awụ m ya. Oh no. What you want about you, Kichi? Don't worry. I know how to handle her. Don't worry yourself. Let's go. Kaiwa.